Di m sị na ife na-eme m si be nna m na amụtaghị nwa dị n'etiti mụ na ya na-abụ na ọ be nna m ka o si. Di m a na-agwa gị maka ya. Mụ na ya na-abụ batara bili. Ndị famili si na ya wee pụta na anyị jikwa ego. Nwanne m nwoke nke dị ọkpala nọ US, nke osote nọ Germany, like ụmụnne m nọ si obodo oyibo, mụnwa nọ n'ụlọ wee nụọ dis guy. Mụ na ya na-abụ wee bili. Ife na-esekwenunu bụ na ya tụrụ ime nke izizi, ọ pụọ, ịghọtara na ya wee tụọ nke ịbụọ, ọ pụọ. Di ya wee bido na-esi ọnwụ si na ihe na-eme esibe nna ya, na o nwenuro history of onye dị ime anọgide nwa apụ anọgide nwa apụ, ya jee ka aje chụọ aja, ya jee ka aje gbaa aja, ya jee ka ame nna aka n'ibie. Ya na-asị ya na be ha na o nwere okwe onye dị ime pụlụnụ, na o nwenuru onye dị ime pụlụnụ, na di ya ekweta ede oburufa ncha niile bie n'isi. Ya wee dukwa ime nke ịtọ, mana bifo ya dị ime nke ịtọ na di ya kwụghalịbago, kwụghalịba chọbalị nwaanyị ọzọ, chọba nwaanyị ọzọ. Ọsị m nne mpịapịapịa di ya na one particular girl wee bido na-akwụ nke dị obvious that na di ya ada ezi ezo, mana duto na ya mụtara nwa na ya mara ife a ga-eme, na-ebeketa akwa bekete bekete na ya na-agbaka na anọkwa ịghọta na maka na ife a chọrọ ka pụrụvuo na nwaanyị aka ya bụ. Ya wee kpọọ nwanne ya nwoke nọ US wee ya ọbịa sị a biko ya ga-anwụkwanụ, ya ga-anwụ ebe a, ya biko ya tiri akwụkwọ, ọ bụgodo ụlọ holidays ka a ga-abịa ka abịa, bụgodo ụlọ 6 months, one ọbụla 3 months ka abịa zuo ike nye eme nwụọ na ya na-anụ di. Nwanne ya nwoke wee kwalụ wee tili akwụkwọ. Ọ sị m na bifo ya ejebe US ịmago nnukwu ụmụ nwoke si eme na ọmagolo na US ka a na-eje, ịmago na ọkparịta akwụ ya nso, kwụsị ịfụ the girl, kwụsị ịfụ the girl. Mana bifo nke eme na the girl adụgo ime, mana o nwere onye manụ. Ya na ya na-abụ wee nọsị anya wee jebe obodo oyibo wee luo find out na US na ya dị ime. Hey, na-etie ya wee sị mba o na di ya si na ihe na-eme esibe nna ya, mana ya nwa na-ekwu na ihe na-eme esibe di ya andị maka ya na ya chọrọ ibu afọ ime nwa n'ụlọ, ya bụla afọ ime nwa n'ụlọ na o nwere ike akọkwa ihe a na-akọ ebe enyere ya 2 years ka nọzi alụ after this afọ ime ka wee naba amamụ 2 years ka 3 years ka fa nyere ya. Ọ sị m ọkwa na ihe a ka decide, ya wee nọzala ebe afọ ebube dị afọ ime kpọọ dị egwu asị a na ya dịkwa ime, busie enye m onye ọbụla nwa nwoke ya ekuli ya nata Naija after everything. Ụmụnne na bifo ya anata na that girl ọ tụbala ime amụkwugo nwa mụọ nwa nwaanyị, di ya na ọrụ na-take care of them. Ya wee dọta wee nọgide nọsịa pịapịa ya dị ime ọzọ, ya sị ya ba nnọkwa n'ụlọ wee bu ime nwa. Ya wee kpọọ nwanne ya nwoke sị biko na ọkwa ime na-atọ ka atụgo obe dị efe na-atọ nwụsịa nọọsọ nke ya bụ obodo oyibo bụ ihe nọ biko etela ụgbọ etela ose ya biko na o tinyere akwụkwọ na ya ga-anwụ bifo ya mụọ nwa yọkatịa yọkatịa. Nwanne ya nwoke wee kwala wee tikwere ya akwụkwọ, ya wee bukwele nke afọ nakwa US eken n'ebe afọ busikwa dị afọ ime mụọ ya. Ọ bụkwala nwa nwoke eken, ọ bụ ụmụ nwoke na-abụ na-achịla akwụkwọ ya, ya na-edukwele onwe ya natakwa. Ọsị m nne ka a nataziri ịmagonu di ya afụgonu na ya amụtagoro ya nwoke na-abụ akwụ nwa ọfụlụ n'ụzọ ka anyanwa mma, ọfụkwazi bido nọgharịbazianụ kwụsịzianụ take care of the girl, mebezianụ the girl na ya amụtago nwa nwoke after all na nwaanyị ka ọ mụrụ, o sikwa nke a ọ pụọ nke a ọ kwụsịkwa take care of this girl. This girl kpọrọ agbogo kpọrọ agbede ya ma na ọnya na-akpụ ya na ada epik na ya chọrọ ịma. This girl wee kpọkọta ya chaa oluo one day etu ka ya si wee nọrọ the girl dulu nwa nwaanyị afọ land ya. Ya sị kedu onye ọ na-achọ na di ya nọrọ n'ụlọ sị na ya nara achọ di ya na ọnya nwa ka ya na-achọ. Ya wee sị kedu ihe ọwa ịmala onye mbụ, ọ sị enyi amala ndị amakwala ya maka na emego research about this girl je fu everything about her yọta na mana ya na-eme ka ya sị na ya mara ife mere. O wee bido wee kọbalị ya. Ya wee sị ya bifo gị na di m apịtọba ọ na ịmara na ọnụgo nwaanyị. Ọ sị na ọ sị na nwunye ama mmụnwụ nwa na nwunye ama ntụ nwunye na nwunye nwaanyị aga na ọ bụ na ya doli ya ime ka anụ bịa ịghọta kịta na ya ma nnukene nwaanyị aga na ya chọrọ nwa na ya mere nna na ya mere ibie. Ya wee kwe wee doli ya ime with hope na gị nwa nwere nsogbu permanent nsogbu enwere ike reverse n'ọkwa ya ka a ji wee mụbali ya nwa. Oluzie ka ijebele obodo oyibo si na ịdị ime udile ebezie ime gie na o merezie gie, ya gbakwa nkịtị maka na ya ma na ọnụgo nwaanyị mana kịta na ọ da enyezi ya na nwa shishi tọrọ 1 naira ego 5 na ọ da enyezi ha.
na ihe a ji wee bịa ịfụ gị bụ na ya ga-akpụpụ di gị kọt na ọfụfụ ọfụlụ ya ihe a bụ respekt ka a bịala inye bifo anya akpụpụ di ya kọt ọ sị m nne ekekwụla ọtọ ya na ya wesị oke na ya anụgo o wee dolo nwa ya wee naba ọ sị m na ya dọrọ bọdad after all na nwa nwaanyị ka ọ mụrụ ọkwa ịghọtago so di ya wee bata anya wee jụbịa na o bugodo ụzọ gọba agọba gata wee sị ee na ọka agwala ya na digel na-akwa akwụkwọ ịkpụpụ ya kọt wee sị na nne ka ọ ga-akwụbezie osikwa nke ọ pụọ nke ya sị ala ya afụgo ka isi wee sị na ya bụ nwaanyị aga na ya ama mmụnwụ nwa na ya nalụ n'iyi na ịma nnukene nwaanyị ama mmụnwụ nwa amamihe jizi gị na amara m ife ji gị ka m gwakwa gị ọ kakwala gị mma na iji aka gị planụ ego one ị ga na-enye this girl every month makpụlụ gị pụpụ gị kọt ife ọbụla kọt kwuru ka ị ga-enye for 18 good years till o mee 18 years ebe afọ ka di ya nọ wee nọgharịba wee sị ya ego ole ka ọ dị kịta ka ọ nwunye ya osikwa nke ọ pụọ nke ya sị ya na ya mụrọ mana ga-enye ya anything less than 10k wee gbogobe ọ gị nwamaziri na ị ga-enye ya chọrọ ka ịrụ ọbụọ ya ọ sị m nne mana ife a ji wee wetara anyị akụkọ ọkịta bụ na ya chọrọ itinye permanent resident ịma na ije obodo oyibo na-anata je obodo oyibo na-anata nọọ a good way iji wee tinyezie permanent ihe anụnwa like they will consider you before onye ejebe nata yọta na ụmụ na ya chọrọ itinye nyanwa na ụmụaka ọ bụlụ gị bụ nyanwa after all this thing this man melie na ị ga-etinye afịa ị ga-etinye afịa na di ya ama mmanya emesie nya ntelebọsa akwụkwọ ya ga-apụta nye dulu ụmụaka n'alụ nwachie US or any country of her choice ebe ụmụnne ya nọ yọta na mana nke a na-efile fọm a olute ebe a na-asị husband achịta this man iwe agbụ ya ụbụ niile obole n'ife na-eme esibe nne ya kedu ebe o sizi kịta kedu ebe o sizi kịta ọsị m nne ma mana sinsi ya na taa kịta nọlụ n'ụlọ wee na-akwado ime ihe a ya tụkwala ime ọzọ pụọ afọ achọzikwa ịmụ ya amụsigo n'ibe ọnụ wee zugoro ya na ihe a na-eme bụ ka amam ya ga-amụta nwaanyị mana ife a chọrọ ịjụ ndị mmadụ ọ bụlụ gị ga-etinye afa dị gị ka enye ka ụdị niile akwụkwọ kunu wee jebe obodo oyibo ọ bụrụ na ya tili akwụkwọ soli ejebe obodo oyibo kedu onye ọ ga-ahapụlụ nwaanyị ọ tụbala ime kedu onye ọ ga-ahapụlụ nwa nwaanyị afọ na amami ya maka onye nwabodo ndị dọta o nwere na kedu onye ọ ga-ahapụlụ ya na uche na-agwa anyị etinye n'afọ ya n'akwụkwọ afọ infat na obie na-agwa anyị etinye na sọsọ maka ihe o megodulie plọs nwaanyị ọ tụbala ime ọ chọrọ ka ọ hapụ gbafelu na sị ihe ọ na-akalizi kịta bụ nwanne gị nwoke ọ ga-etili anyị akwụkwọ kemgbe ọ ga-etili anyị kemgbe anyị ga-eje ka anyị tie ọbụgodu permanent resident nke nwa ka anyị tii ka enye anyị akwụkwọ ka anyị jebe ife a ka ọ na-akali na ya da-atụpụrụ ya ọ na ọ bụrụ gị ga-etinye afọ ya na nwanne ya nwaanyị asị I don't try it ichibi obodo oyibo ịbịabala onwe gị ịchọkwa you stay married bọsọ ọbụla ị na-alụ na ịja gịnị afọ kedu ife ọdụ ụlọ ka ọnya mee anụnwa di ebuzi ezigbo mmadụ na-asali ọsalali agbụgo ọsalali agbụdo fichele nna ofichele ibie nna ibie osikwa nke ọ pụọ nka instead ị ga-eje chọba ife na-eme nwunye gị instead unu ga-achọba solution together ma ọ bụrụ na unu nwee nsogbu ase couple ịchọba onye ị ga-ebie isi na nwunye gị na osibe nne ya ọ bụgodo unu osibe nne ya are you not a husband? Are you not there to help? Are you not there to support? Are you not there ọkwa for better for worse ka e kwuru ọ sị m na this guy aka amakwa ọka amakwa na ewetago akwa na ife achọ ime ya tinye akwụkwọ gbasa akwụkwọ pụtara na edula ụmụ ya jawala onwe ya chọọ onye asị ya na ọkwa ka ya jekwa echigheta azụ ya lụzie ebe afọ ya asị ya na permanent resident yes amụrụ mụọ ọ na-abụ na onye si epulepu etu a na-ama ama ọnụ m ga-eji si onye afọ gbaghalụ azụ mmiri na nwaanyị afọ amụtara nwa forever nwe ife ị ga-eji ya wee mee ịmaghị nnukwu nwaanyị ọzọ n'isi oh yes ọ gbakasị na osi otu wee du so adị m ama ebe m ga-ebido wee sị gị nne gị gbaghalụ gị mee nke I don't know so ndị be anyị tinye ọnụ n'okwu a chai daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ